maka nwoke polisi si na ya bụ polisi gbawuru mmadụ. Ihe siri ike na-akpọmani Jehova. Ihe siri ike ka eji akpọ Jehova. Onweghị ya na-anakọta na-akpọtara Jehova. Ihe siri ike ka eji amata akpọba Jehova. Now, ofu okwu a Nnamdi Kanu na-adị ekwu banyere obodo a. Serapụcha everything. O nwere mgbe ihe ọma na-abịa ihe ọma bịa, ajọ ihe aghara ịba n'ime. Shekie ebe ọbụla. Ihe ọbụla kpọrọ ihe ọma. Ihe ọbụla kpọrọ ihe ọma. Ịnụ ha na ihe ọma na-abịa. Ihe izi na-ebu ụzọ eje agba ata ka ebe a bụ ajọ ihe. Ka m mara gị atụ. Ịkụ ụgụ na anị. Ụgụ ga-apụpụtewere n'ome. Ọnwụ ya na-akpọ ụbụbụ. Ụbụbụ ya ozugbo. Pịam! Ọtabie ya. Ebi na-ebe. Kedu ụbụbụ tara iwe a? Ya badiri eji abịa ilu ekpolu ihe dịka ntụ maọbụ ihe na-awụsa ka ụbụbụ dabịa na. Ọ bụrụ na oji ka ịkọ, ji gị pụpụtebere n'ome, gaba ebe ahụ na ụbụbụ ga-abịarịrị ebe ahụ. Ọ bụrụ na nwa gị bụ nwaanyị, nwa gị nwaanyị enwee na-etopụta na-akpụ ara, gba n'oge jibi ya na ụbụbụ ụmụ nwoke ga-abịarịrị ebe ahụ. Ọ bụrụ na ego ka ihe a nakọtara nwa ga-akpata ego, kpebe ekpere kpesibe ike, ọ bụrụ aja ka ị na-achụchisibe ike, na ụbụbụ bụ ndị ajọ mmadụ ga-abịarịrị ebe ahụ. Ọ bụrụ na moto ka igo, efuru moto ahụ igo, mara amara na ụbụbụ bụ ndị polisi ga na-akwụsị gị n'ụzọ. And ụbụbụ ndị ọkada maọbụ ụbụbụ ndị keke ga na-akpụrịrị moto ahụ. Ọ bụrụ na motosaịkụl ka igo, ụbụbụ ndị ori moto ga-abịarịrị. O nwere ihe ọma ị ga-eme ị gara ịfụ ụbụbụ. O nwere ihe ọma ga-abịa na ndụ gị maọbụ ihe ọma ị ga-akwado na ndụ gị gara ịfụ ụbụbụ. Jegide ruo na ije ịnụ nwaanyị. Ọ bụrụ na nwaanyị ka eji eje elu, gba n'oge chụba aka ndị iro na ndị na-anara mmadụ nwunye ha. Ọha bụ ụbụbụ enwe na saịdị ahụ na ndị ya eji asịrị wee kụsa that family. Ọha kwa bụ ụbụbụ ị ga-enwetakwa o. Ihe nji wee na-eti mkpu niile a wee na-agwa gị ya bụ na mgbe a Nnamdi Kanu bịara na-akọwara anyị so many things about this country, so many things about these people, so many things about police, so many things about politicians, so many things na-aga on and on and on and on. Ozugbo eji ime ya, o mechara ụbụbụ abata n'ime ya. Ụbụbụ abatara n'ime ya bụ anyị amụrụzi ndị bụ ndị. Ụbụbụ abatahara n'ime ya ozugbo. Ajọ ihe esi ebe apụta, nke ajọ ihe esi ebe apụta, ajọ ihe esi ebe apụta, gbogbogbodogbo in order to make sure na ihe ahụ a na-akụ bụ mkpụrụ ga-aba ọmịa ihe ozuo everybody dị mma na mkpụrụ a na o mere exist. Agbagide Nnamdi Kanu takụ gbagide takụ. Ọbịbịa ahụ na ihe a Nnamdi Kanu na-eti mkpu ya atọ nụọ ya ka ọ wee bụrụ na ihe ọjọọ ka ọ bụ. Atọ nụọ ya ka ọ wee bụrụ na Nnamdi Kanu n'okwuo na o butere ọgba aghara n'ala Igbo, na o bibisiri ya n'Igbo, na o tiri nke a n'ala Igbo, na o mere nke a n'ala Igbo. Mana ome onye bụ n'obi ma ọ chọpụta na ihe eji eti mkpu a bụ ihe ị na-afụ taa ka nwoke afọ tibe mkpu bifo ụbụbụ abịaba n'ime. Now ụbụbụ a bụ polisi a gbara ịgba. Ụbụbụ a na-agwa gị efuru ka esi je gbuo onye ekere aka kịta aka azụ. Ọ dị inhuman. Onye eziri ozi na-amarọ like otu a nnọkịta na ana m emewe bil ọgwụ African Gem na different place. O nwere ya amadịrị na African Gem akpọọ ya na call asị ya na o nwere webilu a ga-eweta bụ ya brọda ga-asị ya bịa weta. Onye a ruo ebe o were dị webilu weje ntu a. Onye ahụ na o nwere onye ga-ekwuru dati onye anwụrụ anwụ ọnụ ya kịta. O nwere ya ga-akụwa nwa ọnụ onye anwụrụ anwụ kịta maka na onye dị ndụ ga-ekpe ọnụ onye nwụrụ anwụ kpee ọnụ ya nwa bụ onye dị ndụ. An innocent. Ọyọ gị ọ na-ayọ onye polisi ahụ onye nzuzu ayọba onye nzuzu na-ayọ onye iberibe ya doo biko na ya makwa anyị ihe mgba kama ya kpọrọkwu ya kpojekwu ya na sapele ebe esi mewe ebe ile a bụ ya bụ the right thing ekwesịrị ka eme. Ngwarị ka onye a sịrị na ya bụ polisi ọ ma ọrụ eze ọrụ ka ọ ma na ya bụ polisi mara ọrụ ọ were ji amazi na oyeji ohere ahụ were nwetacha mee investigation nwetacha ndị niile sendịrị ya nwa bụ ihe ahụ bụ ajọ ife. Ka ekwenị maka onye ahụ bụ ndị enyere webila na paak bidodere ịgwa mmadụ na ihe a nwere ka o si anya arụ na ya atọrịrị ya atọ. Nwaanyị na ụnụ atọ ya atọ ebe e nyere ụnụ ya na sapele ihe ọ pụtara na ụnụ jọsụrụ arenjie ka edubi na this boy. Nwere afụ na ụbụbụ ahụ na-ekwu okwu ya. Efuru ụbụbụ kịta akwa ụbụbụ ahụ apụtago kịta. O nwere ọzọ ị na-edere enu shekie nọọ maka iyi na-esetere nwoke polisi a kpatara eji atụ ya ọnụ ka ekwara maka ndị ha gbagburu na-enwere ebe mee
kekwana maka ndị ha gbagburu nara moto kekwana maka ndị ha gbagburu n'ụzọ dị iche iche kekwana maka ndị ha gbagburu onwere esere ha onwere vidiyo ri onwere rekọdịrị onwere noten ọ ya bụ mkpu ahụ Nnamdi na-eti mgbe ahụ ya bụ ihe a Maazị ahụ na-eti mgbe ahụ ihe na-eme n'okpuru anyanwụ na be anyị ịrafụrụ ụbụbụ a ngwanụ onye nwụrụ anwụ anwụọla onye nke ọzọ jere ya nga ọ pụtakwa esi otu agbaba nwaanyị ahụ aka nha and the family anọ polisi gbagbuchara fa achọrọ m ijebe the details of ma polisi ya ọ bụ ihe ha metara ma ọ bụ ihe si na nna ma ọ bụ ino ma papa ọrụburu polisi gbee ni ha mana obife mana nwoke a tụrụ otu agba onye egbe otu ya ka a ga-esi egbu ụmụ ya ọkwụfụ nwoke agbarụsi otu a onye ekefere aka azụ o nwere ikpe ekpere onye a ekefe ya aka azụ gbaa ya egbe otu a ka ọnwụ na-egbu ha ga-esi wee gbukocha ezinụlọ that policeman God will punish them. Ihe ifra ha na-eme ụmụazị my own son na-agara onwe ya gbutu moti ya ndị polisi ndị nke abụọ onye Enugwu ka a na-anọ n'ụzọ Ọka something mgbakwu this and that ịkpụrụ nwata mmadụ jee enwe ihe o mere my own son ikefeni ya aka azụ ịpịabanye ụtarị ịkụrie na iPhone 17 ọ na-eyuzu ịtabanye afụ dị iche iche na mere na gịnị at the end of everything unu ajezi anarazie ya ego unu anazie nwata na-enweghị ihe o mere iburu moto ya nya ya vamba nya moto nwata ahụ enyi ha oruka ọ tajara afọ apụta ọkọnsọtụ ọmụnwa bụ nna ya ebuzie nke esi ya rigolite onye isi ndị polisi a na-anọ ebe ahụ tara na-eme ha ntịkọtụ a ọ dagidere kọọlụ ndị polisi ibi ya nwoke a yogidere biko yọkata o nwere ụdị polisi akpọrọ ya mgbe ahụ ka ọ ma na onye ahụ mere ihe a na nna ya soro siwe every morning ọkpọ m debe ozi na-ayọ biko si ndo mgbe a na m emechacha gị ife mechacha gị ihe ohi ọzọ ekwuo pụọ ịgbafuo na ọ bụrụ ka esi eme ọ bụrụ onye ọbụla ka ị ga-etriti nwa ya like that mgbe ahụ ka ọ mara na m nwesịrị police family oso ndị polisi dị iche iche na-akpụ ya ọtakata kọlụ ya biko ya sị gbagara na ya ma na ya ụdị ha even na ya amadị arị na-ejere ọrụ ha even na ya mara na ya pụtara sịrapụ ụmụazị a ka ha naba sị gbagara ọkwa maka m nwere ọnụ ọkwa maka m nwere dị kọntaktị ọkwa maka m nwere dị polisi n'ụlọ gasị chekwara maka ya na-enwere ya ịma mgbe eji duna mmebi ụmụazị now emere ensas ekwuru maka ya nso ana m asọpọtụ ka emekwa adaka na ofetin emere na ensas again mana ihe na-ekwu okwu ya bụ si kaba arụ mek ashon onye isi ndị polisi even na anụgo na ezi ndị polisi kwuru na polisi ọbụla gara anụzi na yunifọm ka e wee mara ndị bụ ndị onye agbara onye ya egbe ọ nọ na yunifọm finally achọpụtara na ọ bụrụ okwu polisi ka you imagine onye ori ka ọ bụ ọha na-ekidnapụ mmadụ ọha na-egbu mmadụ ọha na-ere kidney ndị ori ebiri onye ori ya efe adọrọ assign to police onye isi ndị polisi leba ya anya ka a na-eleba nke a mere ebe ahụ na-eleba nke na-emere Anambra ba ya ebe anya si emola zuru ụmụazị okorobịa ya etoriri n'ụwa ọ bụ afọ anọ nwa okorobịa o buru onye ori wanyị na ụnụ nọ mkpamkpa niile a na-akpa nwere ihe unu menwuru tutu ruo mgbe eji wee wepụta something a na-ekwu nke a ka a na-ekwu ya ka a ga na-ekwu ndị aka odo akwa nwere nke a na-eyi ya na ụbọchị ya nwa ewere akụgide mmadụ kugbuo ya ọ bụ na afọ na Facebook atụkwara aka odo aka ji ime ndị nke atara ha bụ ndị nke nwa ndị nke nwa bụrụ nke nwa ọtụ bụrụ gasị udo gashi a na-agbagbusi mmadụ a na-agba mmadụ egbe enyi ha onye nwutere agbagbuo ya mgbe isi na ịbụ onye nche ịrapụ ndị ahụ ị na-eche nche ichezie ha nche ogbugbu ka ị na-egbu ha a na-ezuzu a na-agata na-apịtọ Chineke ga-akpọcha ụlọ ọkụ kwana ụwa ka anọ o ruo echi nwa onye a pụta kpaba agwa dị aṅa a na-asị ihe mere ya eme ndị a na-ezuzu ihe ọkwa ha hicha nwaanyị ị na-abatakwa gba nwunye gị mmadụ onye gbagburu n'ụbọchị ọkwapụ na be gị ịgba nwunye gị ka isi agbagbu ndị mmadụ nwunye gị ana ihe ọbụla imelụ ị ga-ata afụfụ ya buru ya eburu n'obi ma ị mere mma o ị ga-ata ihe eruru mmadụ ime njọ ị ga-eruru njọ gị maka ị na-enyere unu egbe ụnụ ama na onye ọbụla ga-agbanwe egbe ahụ na maka ị na-asa anyị ya tụ unu nwa onye ọbụla alakpuo ka iche na ebu ya egbe na ya ma mgbanwe anyị ga-agbanwe ya n'ọnụ ụnụ maka asa anyị nụrụ si na oyibo kwuru ka ụnụ bụrụ ndị ga na handụl egbe ọ gwụchala onye fụtazi were egbe gbaa ya a na-ezuzu a na-agwa ụnụ n'obodo emege spy ụnụ amara ihe bụ n'obodo emege spy ọ ya bụ mkpu ya Nnamdi na-eti mgbe ahụ asị kpogbuo ya n'obe kpụrụ ejide egwu ya kpogbuo nini ya
nkanka mba a na-ekwu o nwere onye ga-apụta kwuru ebe unu na-eri bribe afọ ụmụaka bụ moto nwụdi ozugbo si bịa ka ebe nyochabe ya ị na-eme mmadụ investigate mana imere onwe gị onye ori na-echi onye ori